Deputy Governor Anambra State Dr. Onyekachukwu Ibezim akasigo ndị nọ n'otu APGA obi ka ha bụrụ ndị nche nwanne ha n'agbanyeghị ihe ịcha aka mgbe ọbụla ha na-agabiga. Deputy Governor Ibezim kpọrọ oku anụnwa oge ndị okwu a na-adagbu a n'otu APGA na ndị Watch Chairman na nke Anambra East and West njikọ ọka na Dunukọfịa bịa kpọtụrụ ya n'obi gọọmenti dị n'ọkọ. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo pụtara anyị akụkọ. Dọkịta Ibezim dịka ọ na-akọwa udo na ịdịkọ n'otu dịka ezi ihe na-enyere obodo aka iji wee merie ndị iro ha, kwuru na ọ bụrụ na udo abata n'etiti ndị otu pati ahụ ha ga-aga n'iru. Deputy Governor Ibezim chetara ndị otu pati ahụ mkpa ọ dị ijikọ aka ọnụ iji wee bunye ọkọlọtọ pati ahụ enu. Ọ kpọkwara ndị emejọrọ na ya bụ pati ka ha gbakọta ọnụ wee hụ na pati ahụ na-aga n'iru n'ebe o kwesịrị. Ka ọ na-ekwu okwu, onye bụ onye na-anọchite anya Anambra East na West na Federal House of Representatives Honorable Chinedu Obidigwe, onye bụkwa onye flag bearer nke ya bụ constituency na nhọpụta nke na-abịa abịa, ya nakwa onye nke House of Assembly Honorable Pati Bida, onye bụkwa onye jikwa aha pati ahụ azọ ọkwa ọchịchị njikọ ọka na Dunukọfịa Federal Constituency, kenere gọọmenti steeti a maka ịchịkọba ya bụ ọgbakọ nke o kwuru na ọ dị mkpa iji wee kwado maka nhọpụta na-abịa abịa. Ha yọziri ndị Anambra ka ha gaa n'iru na-egosikwa nkwado ha nye APGA na ya bụ nhọpụta a ga-eme.